Gerenụ akụkọ ụwa nke tata bụ Mọnde abalị 11 n'ime ọnwa Eprel afọ 2022. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka nụrụ akụkọ ndị a n'uju ya. Onye ndu otu Indigenous People of Biafra agbaala akwụkwọ megide ọchịchị Nigeria site n'aka ọkaiwu ya bụ Chief Mike Ozekome n'ihi ebubo inye ya ntaramahụhụ nakwa ịkpọlata ya n'ụzọ iwu na-akwadoghị. Ozi anyị nwetara mere ka anyị matasịo na onye ndu otu IPOB gbara akwụkwọ megide gọọmenti Nigeria dịka ọ sịrị na gọọmenti gbara ya ụgbọ nwamkpi n'ụzọ na-ezighị ezi n'afọ 2021 lọta na Nigeria ebe ndị tọrọ ya mekpụrụ ya ọnụ site n'inye ya ntaramahụhụ tara ọchịchị tupu ha enyefe ya n'aka gọọmenti Nigeria. Dịka ọ gasịrị ọtụtụ ọnwa agbara ya ụgbọ nwamkpi ma nyekwa ya ntaramahụhụ ebe akpọchibidoro ya n'ụlọ mkpọchi DSS bụkwa ebe esi na-ekpe ya ikpe. Ka o sila dị, ọkaiwu na-ekpechite ọnụ Kanụ bụ Chief Mike Ozekome kwupụtara ụfọdụ okwu ndị gbara ọkpụrụkpụ n'akwụkwọ ahụ agbara bụ nke gụnyere na ha na-achọ ka ụlọikpe kwupụta mkpọchibido akpọchibidoro Kanụ nakwa ịga n'ihu na mkpọchibido ya na-agọ ndị ahụ a tụrụ ya bụ nke emegharịrị emegharị dịka nke ejiri aka ike wee tọrọ ma kpọlata ya na Nigeria n'ụzọ ọgbarigbogharị bụkwa nke na-ezi ezi n'iwu ma bụrụkwa nke ịjọkarị udere na njọ. Ọ sịrị na nke a megidere ugwu ruru Kanụ n'okpuru iwu Nigeria, iwu metụtara ugwu ruru mmadụ na mba Afrịka nakwa na mba ụwa, tinyekwara iwu megidere inye mmadụ ntaramahụhụ n'okpuru iwu na-echekwa ugwu ruru mmadụ nke mba ụwa n'afọ 1948. Ọ na-achọkwa ka enye iwu mmachibido ebighị ebi megide ọchịchị etiti, ndị ọrụ ya maọbụ ndị nnọchite anya ya maọbụ onye ọbụla n'agbanyeghị aha ọbụla akpọkwasịrị ya ikpe Kanụ ikpe maọbụ gbaa akwụkwọ mpụ ọbụla nke metụtara nke a megide ya, ịnwụchi maọbụ ịkpọchibido ya n'ụzọ ọbụla n'ịgbakwasị ụkwụ n'ụdị ebubo ọbụla. Ọ gwara ụlọikpe ka ha manye ọchịchị etiti ka ọ kwụọ Kanụ $50 dịka ego iti aka n'obi, tinyekwara $100 dịka ego ha ga-akwụ maka ụdị agwa ha kpasoro ya. Ndị ọkpa egbe agbaala ụlọ onye kọmishọna na-ahụ maka ikpe ziri ezi ma bụrụkwa onye atọni jeneral steeti Imo bụ Cyprian Akolisa ọkụ. Ozi enwetara kọwara sio na ndị ọkpa egbe a gbara ụlọ ya dị na obibi Awọ Idemmili ọkụ nke dị n'ọchịchị kansụl Ọsụ na steeti Imo, tinyekwara nke nna ya onye kọmishọna abụ Akolisa. N'oge ndị nta akụkọ kpọtụrụ ya mere ka amata sio na ndị ọkpa egbe a zọchiri n'igwe n'ụbọchị Satọde wee gbaa egbe aghara aghara n'elu. Ọ kọwara sio na ndị omekome a jiri nnukwu ụgbọala eji ebu ngwongwo zọchie bukọrọ ngwongwo niile dị n'ime ụlọ ya nke gụnyere igwe onyonyo telivishọn, igbe ntụ oyi, igwe ọkụ jenaretọ, tinyekwara akwa ndina nakwa ngwa ndị ọzọ eji ebi n'ụlọ. Ọ gara n'ihu mee ka mara na ndị omekome a tụrụ ogbunigwe n'ime ụlọ ya ma gbaa ya ọkụ. O kwukwara sio na ụgbọala ndị dị na obi ahụ mgbe ndị a zọchiri ka ha gbakwara ọkụ n'otu aka ahụ. Onye kọmishọna sịrị na ọ bụ ezie na onweghị onye nwụrụ n'ọkụ ahụ maọbụ onye nwetara mmerụ ahụ, mana ndị bi n'ụlọ ahụ riri mbọmbọ ga-azọrọ isi onwe ha. Barrister Akolisa gara n'ihu kwuo sị na agbakwara ụlọ ya ọkụ n'ọnwa Juun afọ 2021 dịka ọ gara n'ihu kwa akwarịrị wee sio, onye ka m mejọrọ, onye ka nna m mejọkwaranụ, kedu ebe mmụọ ndị Igbo bụ onye aghala nwanne ya nọ? Ọ sịrị na nke a megidere mmụọ akụ ruo ụlọ wee na-ajụ sio ndị Igbo ha ga-agakwa n'ihu iwunye ihe n'ụlọ ebe ọ bụ na ụdị arụ a na-aga n'ihu. Otu ọtawa ike ndị agha Nigeria nakwa ndị agha mmiri nọrọ n'ụbọchị Satọde wakpo ogbe ndị ọkpa egbe bụ ndị nọrịsị na-ebu akata ọjọọ na mpaghara Agụata na Orumba dị na steeti Anambra. Nchọpụta emere gosiri na ogbe obibi ndị a bụ nke dị na Agụnaeze Chukwu nke dị n'ọchịchị kansụl Agụata na steeti Anambra, bụ ebe ndị ọkpa egbe a gara zoo onwe ha ka ndị agha nyopụrụ ma gaa nwụchie ụfọdụ n'ime ha. Ha nwetakwara akụrụngwa ndị dịka ngwa nri, ụgbọala ndị ha zoro ezo n'aka ndị mmadụ, tinyere ọtụmọkpọ dị iche iche. E nwekwara ụlọ arụsị n'ebe ahụ bụ ebe ndị omekome a na-aga aṅụ iyi nzuzo. Ndị agha gbakwara otu nnukwu ụgbọala budoza bụ nke ha ji wee gbochie okporo ụzọ bịawara n'ogbe obibi ha ahụ iji wee gbochie ndị mmadụ ịbata n'ime ya. Gọọmenti steeti Anambra hiwere otu ọtawa ike a iji wee weghachite udo na steeti ahụ ma kpochapụ ndị omekome. Opekampe mmadụ 6 alaala mmụọ tinyere otu nwaanyị dị ime bụ onye egburu egbu mgbe ndị ọkpa egbe wakporo ime obodo dị na steeti Ebonyi
na mgbede Sọnde. Ozi anyị nwetara kọwara sio na ndị ọkpa egbe agbakwara ụlọ ndị dị n'ime obodo ahụ ọkụ bụ ime obodo ọha Ogelede dị n'ọchịchị kansụl Izii na steeti Ebonyi. Onye isi oche ọchịchị kansụl ọha ukwu na steeti ahụ bụ Clement Oda kwupụtara nke a n'oge a gbara ya ajụjụ ọnụ. Ọ sịrị na ime obodo a nke dị na Efum nke ha na obodo Efum gbara obi n'ọchịchị kansụl ọha ukwu na steeti Ebonyi bụkwa nke agha ime na-eribido. Nchọpụta emere gosiri na agha dị n'etiti obodo a na ibe ya agaala n'ihu n'etiti ime obodo Eza Efum nakwa Efum na ọchịchị kansụl ọha ukwu na steeti Ebonyi. Nke a atakwala isi ọtụtụ ndị mmadụ ma mebikwa ọtụtụ ngwongwo ebe ndị ọzọ riri mbọmbọ ịzọrọ isi onwe ha. Ka o sila dị, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii bụ Lovet Oda amanyebeghị ọnụ n'okwu a, mana otu ihe onyonyo na-efegharị ka ahụtara ozu ndị nwụrụ anwụ tinyekwara otu nwaanyị dị ime bụ onye ejiri mma wee gbukasịa ahụ. Opeka mpe ụlọ isii ka a gbakwara ọkụ n'otu aka ahụ. Onye ndu ndị na-achụso nnwere onwe ndị Yoruba bụ Sunday Igboho akọọla akụkọ otu onye isi ala mba Benin Republic bụ Patrice Talon jiri zọpụta ndụ ya n'aka ọchịchị Naijiria bụ ndị na-achọ igbu ya. Igboho nọrọ n'ọnwa Julaị afọ 2021 rie mbọmbọ mgbe ndị ọrụ nchekwa DSS wakporo ụlọ ya dị na Soko na Ibadan na steeti Ọyọ dịka ha na-achụso ndị na-akpọ oku nnwere onwe. A nwụchiri Igboho na mba Benin n'ọdụ ụgbọelu Cardinal Bernardin International Airport dị na Cotonou n'ọnwa Julaị afọ 2021 bụ mgbe ya na nwunye ya bụ Rapo na-achọ ịgafe na mba Germany. Igboho bụ onye gbara 49 na ndị ọkaiwu ya zutere na Cotonou, isi obodo mba Benin, n'ụbọchị Fraịde dịka ọ gasịrị ọnwa ole na ole akpọchibidoro ya ma kpọpụta ya n'ụlọ mkpọrọ Benin na mgbakwunye ọnọdụ. Igboho gwara ndị otu iwu ya nakwa ndị bịara leta ya na gọọmenti Naijiria jiri ikikere ha bụ nke ha ji wee rugide mba Benin ka ha nyefee ya n'aka ha, mana onye isi ala mba Benin bụ Talon sịrị na ya chọrọ iburu ụzọ nyochaa Igboho ịmata ihe bụ arụ ọkpara, dịka ọ sịrị na ọ bụrụ n'ihi ndọrọndọrọ ọchịchị ma ọ bụ ugwu ruru mmadụ ka Naijiria ji na-achụso ya, na ọ bụ ihe jọkarị udere na njọ bụrụkwa nke megidere iwu inyefe ya n'aka gọọmenti Naijiria. Igboho kpọkuru ndị Yoruba ka ha soro ya kelee onye isi ala Talon maka ịzọpụta ya pụọ n'aka gọọmenti Naijiria bụ ndị na-achọ iwepụ ndụ ya. Ka o sila dị, ozi anyị nwetara kọwara sio na onye ndu otu Ilana Omo Odua bụ Prọfesọ Banji Akintoye na osote ya bụ Prọfesọ Wale Adeniran nakwa ndị ọkaiwu na-ekpechite ọnụ Igboho sochara na nzukọ ahụ bụ nke echere na ọ ga-abụ maka inweta ntọhapụ na ozuzu oke bụ nke a na-agbakwunyeghị ọnọdụ nye Igboho. Cheta na otu a na-achọ nnwere onwe ndị Yoruba bụ Ilana Omo Odua nọrọ n'ọnwa Maachị kwupụta na Igboho enwetala nnwere onwe ya n'otu ozi nke onye odeakwụkwọ ozi ha bụ Maxwell Adeleye zipụrụ. Igbo ndị nwe mmadụ, cheta nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Ịbụ onye rụrụ ọrụ n'otu ndị agha, ị nọ n'otu ndị agha ugbu a na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu. ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopụ ha n'akara nwudide bụ www.abvet.org ma ọ bụ n'akara WhatsApp 202-250-0001 maka inweta akwụkwọ fọm idebanye aha gị dịka onye otu a. Onye na n'olu ya ka bụkwa Omalicha Nwada Igbo. Chezie ntị ka nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Ndị ọkpa egbe agbagbuola onye isi otu Mieti Ala Cattle Breeders Association of Nigeria (MACBAN) n'aha mkpirisi n'ọchịchị kansụl Gwagwalada dị na Abuja bụ Adamu Aliyu. Egburu Aliyu n'akụkụ ime obodo Daku dị na mpaghara Dobi n'ọchịchị kansụl Gwagwalada na Abuja. Mgbe ọ na-ekwu okwu, odeakwụkwọ otu MACBAN bụ Usman Mohammed mere ka amata sio na mmadụ atọ ndị ọzọ nwetara mmerụ ahụ site n'egbe agbara ha ebe ndị ọkpa egbe atọrọ mmadụ atọ ndị ọzọ. Ọ sịrị na ndị a nwetara mmerụ ahụ na ugbu a n'ụlọ ọgwụ Teaching Hospital dị na Gwagwalada wee na-anara ọgwụgwọ. Mohammed mere ka amata sio na ndị otu ha ndị ọzọ bụ ndị a tọrọ mgbe ndị a na-eyi ndụ egwu wakporo ha n'elekere 5 ka ụbọchị Tọzdee mgbe ha si n'ahịa Izom dị na steeti Niger wee na-alọta n'ụbọchị Tọzdee gara aga bụ ebe ha gara ire nnama. O mere ka anyị mata sio na ka ọ gasịrị kilomita ole na ole n'ime obodo Daku ka ndị ọkpa egbe a wakporo ha ma were mgbọ ghasasịa ụgbọala nke ha ji eme njem gbagbuo onye isi oche otu MACBAN nakwa mmadụ 4 ndị ọzọ. Ka ọ dị ugbu a, ndị ọrụ nchekwa azọchiela n'ime obodo
obodo Daku dịka igurube wee na-achọ ndị omekome a. Elikwala ndị a egburu egbu n'usoro olili ndị alakụba. Ka o sila dị, onye isi oche ọchịchị kansụl Gwagwalada bụ Alhaji Adamu Mustapha kwupụtara nke a dịka otu o si wee mee. Ndị na-eyi ndụ egwu akụchiela ime obodo atọ n'ọchịchị kansụl Gaso na Karim Lamido na steeti Taraba. Ozi anyị nwetara mere ka anyị matasio na ebe nke a kasị egbu egbulebu n'ime obodo Kambari. Kambari bụ obodo dị n'ọchịchị kansụl Karim Lamido nke dị n'egbere mmiri River Benue, bụkwa nke dịketere nso n'oke ala steeti Plateau. Obodo a bụkwa nke oke ọhịa na oke osisi jupụtara n'ime ya, bụ nke ebere ghọọ ebe nzuzo nye ndị a na-eyi ndụ egwu. Nchọpụta emere gosiri na achụpụla ndị uwe ojii nakwa ndị nche obodo na mpaghara ahụ. Otu onye tụpụjara anya azụ asịrị na ndị ọkpa egbe a na-akwaso ụmụ nwaanyị nọ na di, tinyekwara ụmụntakịrị ndị nwaanyị iko n'ike. N'otu aka ahụ, n'ime obodo dị n'ọchịchị kansụl Gaso ka bụ ndị nọ na oke iyi egwu ndị ekperima, dịka ndị bi n'ime obodo ahụ hapụrụ ụlọ ha rie mbọmbọ. Obodo ndị a gụnyere Wurunno, Tungakaya nakwa ndị ọzọ. Ozi anyị nwetara mere ka anyị matasio na ndị ekperima na-ejegharị otu o si wee masị ha n'ụtụtụ n'abalị ma burukwa ngwa agha ha. Ha agakwala n'ihu dọkpụrụ ụmụntakịrị ndị nwoke bụ ndị ha kpọbatara n'otu ọjọọ ha. Otu o sila dị, otu nwaafọ ime obodo Kambari bụ onye na-achọghị ka akpọọ ya aha sịrị na ndị ọkpa egbe a ruru 200 n'ọnụọgụgụ bụ ndị si na steeti Zamfara na Katsina bịara kuchie ime obodo ndị a, ebe ha nọkwa na-atọrọ ndị mmadụ ma na-anara ego mgbapụta. Ebe ndị mmadụ eriela mbọmbọ, ebe ndị nke fọdụrụnụ bịara werezie ụwa ha otu ha si wee hụta ya. Igbo ndị nwe mmadụ, otu aka ọha anyị n'akụkọ ụwa nke taa. Mana tupu anyị apịachie ya, gerenụ ọkwa a. Agba nke atọ ọgbakọ nke eji atụkọta ego maka nchekwa ala nna Biafra bụ nke na-abịa kwa ọnwa nke otu Biafra Defense Force na-ahazi ga-adị n'abalị 30 nke ọnwa Eprel afọ 2022 ngwa ngwa ọ kụrụ elekere 12 nke ehihie n'oge obodo New York nakwa elekere anya 5 nke oge ala Biafra. Ọ ga-adị n'akara mkparịta ụka Zoom n'akara nwudide https://us.web.zoom.us/j/8917021995 Isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị igbu ọchụ mkpochapụ agbụrụ nakwa atụmatụ mkpochapụ agbụrụ. A na-akpọku ndị niile hụrụ nnwere onwe n'anya dịka ndị otu Indigenous People of Biafra, ndị Yoruba Nation, Ariwa Nation, Ambazonia, tinyekwara ndị Oyi Biafra nakwa mba Afrịka ndị ọzọ nakwa ndị na-agọrọ ha ọfọma ka ha bịa kwado ọgbakọ ntụkọta ego a. Ndị ga-ele ọbịa n'ọgbakọ a gụnyere ndị otu American Biafran Veterans Network nakwa ụmụada Biafra Worldwide. Maka inwetakwa ozi, kpọtụrụ Chief Obidike n'akara ekwentị a 202-250-0001 maọbụkwanụ nwaada Ndidi Amaka n'akara 904-525-1282 maọbụkwanụ ndị ọzọ dịka nwaada Rosemary Williams n'akara ekwentị 619-381-8579. Burukwa n'obi na ọgbakọ ntụkọta ego a bụ nke eji atụkọta nde $15 maka nchekwa ala nna. A na-ele anya na ị ga-akwado ya bụ ọgbakọ. Ọ bụ ebe a ka anyị hụrụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Anyị ga-enyefe unu ugbu a n'aka Chief Obidike bụ onye nọ na BTV News dị na Washington, onye ga-akọrọ gị akụkọ ụwa n'asụsụ Bekee ma mesịa wetara gị ihe omume nke akpọrọ Let's Talk About It with Chief O. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chụọ n'Owere nchi ga-emesịa.